Everything and pray together. We our church, we our idol, we are just like that. It is in my microphone. I'm not going to lie. Oh, we're to pay you. You may miss war. I know what he is. I ain't not telling you. Over here, you want to walk? You want to give my man cook. I didn't want. Oh, you get Oh my, what to do? No. Even the town. Chiagozie, when you will be now, Lord, I have been. This is room, Bruno. Yeah. What do you need? She's now close. Because I got in my. Now we hold this. Love. I love now. International screen. I'm seeing the people over. Which are you? Bingo, here game now. LOVE. LOVE. This your husband. This your husband. Open your love and do it. Let's go.
see everybody. I'm so grateful on behalf of my wife, the family of Uncle, the family of City. I thank everybody. We're so grateful. Thank you. Tomorrow, Ogaditma. Bye bye. Bye bye. This let me have your message. Distinction. Divine element. If you do forever, last na ibe anko dia golofo ngwembo di marako ye marisi maliva agbanwe o wanyi ozigbo so di akata awe ori e ikembi ibe obeke la ko commodity biko last time ta lailasi DJ ya wije anohina ya worola ndị obodo isi ibe la no ma ogwa ahụ la no liri dị gara na ogwa ahụ na-eshi samka nso la bekee maka ndị ala no 8 years ruo 90 years now from 120 years magi mo mere mai n'aha Jesus amen na iji nta na-enyefe ile aka last eriri mara ngwugwu mara onye kerie achọwa ive eriri achọwa m egwu achọ aka ive eriri excuse me, Adam wine. Ozo obulai tori sere gida di. Chukwu sambiare, ai malo je ise. Ife obulai nduru wiche. Nesa na idebe. Turu na yi o tewe be anya ade. Ana bele kwe gasi si ifu so ye jump on ebe di na. De mo nya yi de nyegi na ki bia. Ado ya, o ya ama ai. Tufu gila di afi ni be mgbara ugbu. Amen.
Ndị ọgọ m ndị ikwu amogbe na ndị ọgọ gị ekene m unu unu nwaanyị bụ nwa m nwaanyị aga n'aka ebe ọ ga-adịrị ya mma forever. Di ya bụ onye mma ọfụma bụkwuru nwa nke m nwa otu ọrụ si nye ya ka di ya si wee bụrụ nwa mana anyị niile nwere onye anyị bụ nwa ya bụ mụtara di ya bụkwu nna nke m nwa so mma ewerukwa nwa ya wee onye n'aka n'ọnya ga-emerụ ya anya biko anyị kelere ụlọ otu ihe niile si gaa ọfụma